Ndị be anyị na-eni ya ọ sụwakwa guys nọ na-apịkọ na-eko osi atụ pụtọpụtọpụtọpụtọpụtọpụtọpụtọ ihe a na-agwa gị nwanne m ana m asụsụ pụtọpụtọ n'ofe na-eni ebe ọ na-asụ pụtọpụtọpụtọpụtọ na-eni ụtara ji ịbịa were ya na wee lodu ụtara ji ya na kọmbaịn ọ na-ekpo kọọ ya ọ na-echekọ ya ikpo ifu na igboro ihe a na-akpọ ekpo so ị na-anyị fụna mere na-akpọ oche mere na-akpọ oche a na-agha nwere ebe akpọ obi yes ịnọ na nation ịnọ cheta ka ndị bụ unu ka esi eme Igbo nwere ibe niile nke mmiri eji akwa aka ebe ọ dị sipụtara afụrụ ya anya ihe eri omekwe ụfọdụ ya sị na ụdịkwu ntịtị nri ya na-eri ebe a ọkwotu a ka ọrụ a na-arụ ebe a rahụ ọ na-eri anya na-arụ anya na-arụpụta ọ na-eri ihe a ji wee si ofe abụ ihe a ka a na-akpọ ose nchi ka ejiri si ya nchi na adọjiri m ya ndị be anyị omen n'iji apụkwa ya omeda ọkwa ọkụ ọnụkwa ọraga nkịta na ofe anyị kpụsara na ihe bụ nne kwa n'ime ihe bụ nne ma n'ime na n'isi ya unu ekwego o mere na-ajụ ọsụsụ oriri ka a na-eriri ebe onwe ihe ome dị anyị ịta ahụ ime gịnị ibe mụ na aman m onye ụmụ ojii ma amanesman onye ụmụ ojii onye nwere ibe n'ọnwụ na-abịa mberede eze nchi nke arala mmanụ ewo ọ ka a na-akpọ ome ihe ukwu dị na nchi nwụta akpụghị ọsụọ ya akwụ mgbadalụ o